ka ọ bụrụ onye ndu tacha afụfụ a ọ tacha afụfụ a pụta ana m agwa unu eziokwu ọ ya adị highly disappointed maka this rift, this quarrel, this verbal war, washing of dirty linen in the public. Ọ na-add salt to his injury. Ọ na-cause emotional pain, emotional trauma. Ekwugo m ọzọ, any refusal to reconciliation means pride, and the God hates pride. If ọsọkwa gị bụrụ onye ọsọkwa gị bụrụ ị na-eri garị na-eje toilet, you are a human being. Ị na-akpụ ụra n'abalị, ife ọ bụla ịbụ emega spy. The boundary between life and death is not up to a second. Enwe na men kpara ike n'ụwa. Ife dịka Adolf Hitler, Saddam Hussein, Osama bin Laden, men kpara ike, shake the world. Many of them mecha atụnye ndụ ha. Onye ndu eji kịta anyị na-agba mbọ ka arapụ ya. Ọ dị anyị mkpa. Nyanwụ na onye anwụ na ma ibe ya efuna. Unu ncha dị anyị mkpa. Onye ọ na-agba mbọ n'ụdị ya. Atụfuna nwanne gị, akọchasị na nwanne gị, agba na nwanne gị ọtọ na public, ịbatazie n'ime ụlọ esibia ndochi ya akwa.